Let's learn Igbo. Let's learn the parts of the body. Akụkụ ahụ, akụkụ ahụ. Eyebrow, nkuanya, nkuanya. Nose, imi, imi. Hair, ntutu isi, ntutu isi. Eye, anya, anya. Ear, ntị, ntị. Mouth, ọnụ, ọnụ. Leg, ụkwụ, ụkwụ. Teeth, eze, eze. Arm, aka, aka. Tongue, ire, ire. Hand, aka, aka. Foot, ụkwụ, ụkwụ. Chest, obi, obi. Keep practicing.